ino ya atụkwa onye na-asị ma ọrụ nwa dibịa ịgba ngara wee gbuo ọkụ isi ọ na ndị mma ya nnukwu onye ama ụfọdụ n'ime anyị mefe dibịa akwa ife wụ ọkụkọ maka ife ịgba ngara ọnụ ịgbakọta ngara otu adị n'ime ngara iwe na-eme esi na ọrụ nwa dibịa ịgba ngara wee gbuo ọkụ isi ọ na ndị mma ya nnukwu onye ka nwa dibịa chọgoro igbu ọkụ ka ọ tọghị ji ọgbagodi ngara wee gbuo ọkụ ọ nwere ife afọ ọ na-emepụta n'ọkọ wee mee mmacha ife nwere otu esi egbu ọkụ na iweta ọkụ tinye mma n'onugbu a na nwa dibịa ịgba ngara wee gbuo ọkụ isi n'ọkọ mee mmacha ka o tie ụjọ n'ime ndị mmadụ ọ wee dị ka dibịa nke ya a na-afụkazi na-afụ mmụọ ahụsị na ọrụ nwa dibịa ịgba ngara wee gbuo ọkụ isi nọ ndị mma ya anụ onye ọgbacha ngara afọ igbuo ọkụ afọ ndị mma nnukwu onye ihe afọ o ji maka ya wee gbuo ọkụ afọ aja afọ ọchụ ndị mma anabatakwana be nwa ahụ be na-emezi n'obodo anyị kịta dị na-afụ onye ozi dibịa ịbịa gwa ya obido chọọ ofe na-agwa ya na-eti ya ụjọ n'ahụ ọsị ọ gwachago ya ife afọ gwa ya ọ na-emekwa ebe a na-atụ inu nwa ahụ inu nke nwa ife inu nke na-akụzigoro iwu a na-agbagharị ya afọ ị na-agba uche ọ ga-agafe alụ uche alụa ikwesị anyị nwawo ụmụ ikorobịa ma ndị ụmụ ikorobịa na-eto eto kwesị anyị werugoro uche anyị na-eme ife ọrụ ife ọ na-agwagharị ị na-eme kwesị iwere uche ị na-emegoro asị ndị Igbo na-asị ọrụ nwa dibịa ịgba ngara wee kpọọ ọkụ isi ọ dị mma na nnukwu onye ebe ahụ ya adịla anyị mma ka emesịa